ekukwe na akula tụkwasịrị anya ihe ọta ide eje dịka anya ọbụdụ m kwuru ọ constitution kwuru But when he did jollof rice and why all the same rice? Odogu. Chief. Odogu. Chief. Thank you. Thanks for coming. You're welcome. I really appreciate it. You're welcome. You can manage this one, eh? Manage Yes. Just manage it. Yeah. I'm not easy because just accept my condolence, eh? I'm so happy. Oh, thank you very much. Chief. Thank you. All right. All right. You see, okay. Sir? Asum sa se butele and ebutebe. I personally I instructed the caterer ke butere unu nni ma rice unu ma ji mmiri ọkụ azụ mmanya na ihe niile ndị ahụ unu. I think I've sent everything abego na table unu. Instructor ya o mekwere ni ihe gwara ya. Buterela jollof rice umuada nga anyị ha ambia die jollof rice umaji na eje emeba ide o he buterela anyị dimkpa nwaanyị ha ka anyị. I don't understand. Anyị ridu jollof umuada ha na-eri white rice na stew o tere eje ekiri anya ana na-ekilite eje aka ekike onye ọwụla na-ekiye ga-agbalite egere anya na nwa bezin anyị ye buo ibu ekukwe na akula tụkwasịrị anya ihe ọta ide eje dịka anya ọbụdụ m kwuru ọ constitution kwuru But when he did jollof rice and why all the same rice? Hichoshi ọnọgụ hichọrọ igwu ruo ụlọ ọmụ igwu gịna ndị onye nọ na village ịmadụ tradition gesim rice ụmụada ụdụ rice nkịta ụdụ rice ụmụachi ha na-eri white ekere anya abịa na anụ wetara anyị ebe kịrịkịrịkịrịkịrịkịrịkịrị ka nke bere chinchin Kedu ihe akara ime aka meat is meant to be sliced. Kwesịrị ibe ya ebe. Onye rịọrọ unu agwara unu sokwuru aka jiri anyị chekwa mezegbo nwa ha ala gwagota anyị na-eji eri ihe anyị atadịghị n'ụlọ anwụtụbo mbụ ka mbụ anụ ụmụada gị bute otu ahụ go gbọtọrọ anya n'elu rice anyị unu gbọtọrọ anya jiri aka nkiri anyị bụ anụ anyị bụ ụmụada anyị na-abọ ihe I don't just understand. Kekwa nke ụmụada na-abọ ihe. Anyị na-abọ ihe chere mgburiere gị kwa ịghọta dị mgburiere gị. Okay, ledoro burial eledo osla ka gara no mezala nso. Osla maka ndị mmude eri m keke na nwa ya wu police. Hey, ota ka eji bi ga anyị nnama. Ebi nye anyị na wota ụmụ nwaanyị na nga esekeja aka emege shimeshilo. Me get single-handedly. Beatrice. Mmude na mote. Bana ma police. Na guzoro ogboshira mapu na mishi. Na ada. Na guzoro chamago siledrego. Ntigishi. Na kubu siledeno nama. Amakwasi bu ije mu na nama bido. Ye mote nko fish digishi mjie ele ball Ronaldo ya msaga gajuru Messi ajiju ya gajuru Ronaldo ajiju nta yishi na mahutoro na mune boyo tere boyo ruo yumeji woro rukwu ya the other leg here mwe na moge case dismiss eshi ha aka na awu mokorobia ha na-eti nwanyi ke hiwu ada na abanu shim gafu mashi makpo ham samson ha kpo mata na ban ya ga gumbira nga ba bere ma no krekre
gị nwoke ke ntị a na-ekwu ya nọrọ nga ka ọ na-anụ ihe na-eme ọwụ wana gọna gụpụtakwana ego otu ahụ na-eji eji ele nne gị kọkọrọrọ afụ nwa afụ